iṣẹ́ ọjọ́ kẹlẹ́tì ìjìnlẹ̀ ewu àbú ògbó kánkẹ́ náà mú ọ̀mẹ̀ríkà ìbò ọ̀yẹ̀ mú ìbò ebùbá ìbò ebùbá ìbò ebùbá ìbò ọ̀yẹ̀ mú ṣèbò ọ̀yẹ̀ mú ṣèbò ìbò egwu àtọ̀gbọ̀n mi rẹ̀ náà ló ìbàkàndéjì àkàndé kálẹ́sẹ̀ ìkàndéjì kàndé náà. Keju wípé ìwé dùgbà ìwọ yẹn fún ìwé dùgbà àìlà mọ́ gbogbo ẹ̀. Bí mo má bá rásì wọn ní Brazil náà Brazil. Brazil yìí ló gbọ́ àtọ̀rọ̀ mi rẹ̀ náà fún ọmọ bá rásì. Brazil na Brazil akane mogo wọ́n mú abẹ́rẹ́ Brazil wọ́n ìgìtá muda bẹ́ẹ̀ yorùbá wọ́n mú abẹ́ ẹ̀ẹ́dẹ̀ tó òkúta ìgbò yìí òkúta ìgbò yìí ẹ̀ka ẹ̀jẹ̀ ká ẹ̀jẹ̀ kálọ́sà ọ̀pá nàmú káyìndé ìlú ẹ̀ka ẹ̀jẹ̀ kálọ́sà ìgbà káyìndé tí ó ọ̀bọ̀ bí èkó káyìndé tí. Bíbú àpèwé bìbò ẹ̀jẹ̀ sinimú ṣògbú ẹ̀jẹ̀ sinimú ṣògbú bẹ́ẹ̀. Last one no more. Which is better so to mal. But you get us in one.
de soro nije muna ge ma bu bibo ye me bi beze no na do bibo opogala wan no kana oye kan wan de bo ge de si bata aye liwe mo ye kana ta o ye cheli ebele ge di eti ebu anabana aide ye tite so de won le egu won na wan je sai je ye tite ebu badi ke razuna o ke mo razuna what did they say I hope because she's still here ego na gbo ọmọ ẹgbẹ̀rún wáṣí mẹ́lẹ̀ ẹ̀jẹ̀ òdòdó ego lẹ́kọ̀ọ́ òdòdó ní àgàrà wọn lò wáṣí mẹ́lẹ̀ ẹ̀jẹ̀ ego nnẹ̀tí ló ẹ̀ mọ́ ní àbúgbò ayọ́mọ́ ní ẹlẹ́wẹ̀ o ayọ́mọ́ ní ẹlẹ́wẹ̀ o. Jìlẹ̀ wáyé náà control la jìlẹ̀ wáyé èsì idiot. Ayọ́mọ́ ní ẹlẹ́wẹ̀ o ayọ́mọ́ ní ẹlẹ́wẹ̀ o bùsùn ayọ́mọ́ ní ẹlẹ́wẹ̀ o ayọ́mọ́ ní ẹlẹ́wẹ̀ o. Wàtí mẹ́lẹ̀ ẹ̀jẹ̀ òdòdó lálọ́ọ̀dù lórí nínú àṣọ́ọ̀dì òmùnà ọ̀dẹ̀lẹ̀ mọ́ o ogún àkànjì èmi ogun ìfúnjà àwọ̀wọ̀. Ebe ahụ edogwu na a ga-arụ sọdụ edulu ezi ebule wapụta odogwu ayọma na-ele onwe ayọma na-ele onwe ayọma na-ele onwe ayọma na-ele onwe egwu ji elu elu abịa onye ọma eze ebule pete a isi ekele elu bụ sọdụ wadị esoro egwu nwanne na nwanne What's your name? Kalosawa. What do you do? Kalosawa. Kalosawa. I don't know what to do. It is mad. I want to do. Kalosawa. Kalosawa. Because you know, Kalosawa. Kalosawa. What do you do? You don't know the man. I don't understand. You are not able. I don't understand. I don't understand. Lójú wọ́n náà lójú ebe ẹni èlú ẹgbẹ́ lílo àgbẹ̀ pásítọ̀tì yàbùnà kọ́ ẹ yàbùnà tó lé jí ebu ebe ẹni èlú ẹgbẹ́ lílu ebe ẹni ẹ̀wọ̀n òbẹ́kẹ́ wọ́n náà máa ń nàmá ebu kọ̀sídà wọn nẹ̀bù ebe kọ̀sídà wọn nẹ̀ wọ́n máa rí ní ayé onye ó dà délé ọmọ máa kọ̀sídà náà. Egwu na-echu m ụla egwu na-echu m ụla ana m egburu nọ n'anya hụrụ maka kọsida orubekere ego egwu bịara Delta steeti nwanne m nabụ egwu m na-eti na ndị emecha obodo m esiri na mmụ aja na-ebịa esiri na mmụ aja na aja awa ndị ike ya bụ aja awa ndị ike Listen now, Jawa. Listen, Baba. Listen, Baba, come to us. I took a miracle, man. I took a miracle, man. I know when I took it to go, come down. Who will you talk a man? I took a memo transaction. I know when I took it to a woman, I took a memo transaction. Ìdí ìṣọ̀kan mẹ́rin mẹ́rin náà bò wí wá. Òbí wa níbi ẹ̀.
Tomo Kamboya. You get them with that. I'm the one. What will you do? You get them with that. You go there 8. You go there 9. You get there 0. 240. 30 Kusilia 84 Yapsala Katumo Yapsala Katumo. You don't know you should be first bank. If you got whoever Wagolano Suchukuma. You manage to know America Koro Wakawago. You don't want to go to transaction. I'm your man, I love you. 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 You manage to make a call what I know. I wish you knew what does a move. You see my Delta State, you already know to do. I
onye ga-adịrị mma onye nsogbu Basilia batụrụ ọkani egwu ji ebi ọnụ mụ egwu mgbu bịa mgbe enwere mụ abatụchụrụ mmụọ igwe mmadụ bịa bịa ọ bụ maka Basilia batụ odogwu mmanwụ jere obodo nata nnaba abatụ n'ọba odogwu adịrị mma abatụ n'ọba Basilia batụrụ ọkani ikpe gbachi mere edena onye adịrị mma ya bụ ụbọchị abatụ n'ọba abatụ achịgo mmụọ igwe mmadụ ji ebi ya anyị ji elie ime ogbo ọ bụ olili na ọṅụṅụ anyị ji elie ya ya bụ maka Basilia abatụ bụ nwalụrụ ụlọ wee debe alụrụ onye mmanwụ na-ebe olu ahịa abatụ n'ọba kedu maka achị na-ebu onye iwe onye akụ ewe ebe igwe bụ osaka odogwu igwe bụ osaka ọ gwara nwanne echi ka ọ na-awa ji onye awa ji ya bụ nwanne echi onye ga-edele mma August 15 ọ na-awa ji ogbo jedu ha bụ ubi ya bụ chi na-egbu nwanne onye ga-edele mma igwe bụ osaka nwoke a na-eso nọ ajọ ka nkwụsị egwu a ka ndị ekene ego igwe akpọrọ odogwu igwe akpọrọ ojiji oche m ọgọ nwanne bụ igwe akpọrọ odogwu igwe akpọrọ onye ga-adịrị ebe igwe akpọrọ ya odogwu na ngela nwanne odogwu na ngela nwanne Irish igwe akpọrọ onye ga-adịrị igwe eji oyi mee odogwu na ngela ice onye ga-adịrị background isi welu igwe n'otu onye ga-adịrị mma onye nsogbu ozugbo ya bụ igwe ngela oji 20 emọgụ gbaji ime ụlọ eze onye nyere m 20 kpaa odogwu nyere m 20 kpaa ya bụ ego ọjị ọ nata Naijiria odogwu anyị ga-ele iwe ogwu a na-ese nụ ahụ ibutere m kọntaktị ogwu a na-ese ijiri kọntaktị bịa ibutere m kọntaktị ogwu a na-ese nụ achọ m ka m kwụsị egwu a asọndụ odilitiela anyị egwu wetisi egwu ma na-adị nsọndụ oge etila anyị egwu ọ ga-etila anyị egwu na ndị okene moolu nne ndị imola nna ụgbọ na-bụ ụgbọ na-aga ụlọ ụgbọ ndụ megwuo ụgbọ na-aga odogwu na Lagos steeti obi dọnụ nwanne m onye oge adịrị mma obi dọnụ daalụ ike na ala gị onye oge adịrị mma obi dọnụ obi dọnụ ike na Lagos daalụ nwanne m isi were igwe weturu ụbọchị ikele ka otu obi ihe nwere ebe na-adị na mmiri nwere ebe na-adị ụzọ obere dike onye adịghị mma ọkpakọrọ nnadị nwe eze nnọọ silent nwe eze nwanne m obi ị na-achọ ozi chechi obi nwanne m obi dọnụ nwanne m obi nwaọja agụ oji moto m ọgọ nwanne m obi ngadi kupaki nwanne m obi dọnụ daalụ nwanne m isi nwere ugo n'otu iwe nwere ebe ọ na-adịnụ obi dọnụ odogwu ị na-abọzi 1000 onye ọ ga-adịle mma obi dọnụ onye ọ ga-adịle mma odogwu n'ala aga nnụ chukwu ezie gị obi dọnụ mmanwụ jere obodo m oji moto eme ọgọ nọ oji moto eme ọgọ ebi oji moto eme ọgọ nọ onye ga-adịle mma
Kenneth. Where's the one name? Where's the bigger? Dalo Tupac. Oye Buchiga, ayolo. Ayolo wana ona. Ninga dele ma edu. Ninga dele ma owoso. Ayaje wo bo na. Ayaje wo bo de na ta. Ayaje wo bo de na ta. Ayaje wo bo de na ta. Ayaje wo bo de na ta.